Injinia Bruno. Abaya bakri boy yaba. Aye ko joba. Elo pese buki jema ti ba kola ga koko. Elo pese buki jema ti ba kola ga koko. Akoko mereme. O mere ko ji state mama. O mereme. O mere ko ji state papa. Ebe mo jere ko lo belong na degu. Mane arusi. Follow me awa meje monu o brother. Aye jema. Tuna kokiro. Chiche se vale ba. Awuta lo buru kado pinde manu mabalaga. Akwodo buru kuyelu de manu manimea. Ebemo. Ojuku bucket again. Ajuku bucket again. Ayetima. Mbodo na do ireneba. Abu ama biaku kanye shabro mundeji na biana. Awe yege mele mo mama. Nango kumo. Ajogu keluku. Brother Anukala. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamunko. Arabanko. Ebanye jinamunko. Arabanko. Ekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Jampo thy rivals. Arabanko. Kada pepo. Arabanko. Ufoto jaroda. Arabanko. Mungwe beji beti mbere. Arabanko. Ufoto jaroso. Arabanko. Beji beti maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. Ala la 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 la. Ala la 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 la. Kame. Asowekpe. Abalite. Ojama bere yo. Kwani be. Ngama bela gabeja bebe. Emeni la ijoku. Freni neje waku. Achike. Onye mejoro bara ni o mama. Onye mejoro mabara. Ele bele lowa. Na ko jaduru. Emeni la ijoku. Freni neje waku. Ọmọdé. Santo. Wọ́n á lọ pé wọ́n lọ fi yàgò. Sípẹ́lẹ́ mi, tọ́mọ bẹ́ẹ̀ mọ́ ní ìjà bẹ́ẹ̀. Bàbá wa jí mọ̀ padà. CEO International Gospel alias Babalika. Manage wọ́n lọ fi yàgò. Ọ̀gá rẹ̀ lágẹ̀ mọ́. Goodbye. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jamungo. Arabanko. Ebanye jinamungo. Arabanko. Ekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Jampo thy rivals. Arabanko. Kada pepo. Arabanko. Ufoto jaroda. Arabanko. Mungwe beti beti mbele. Arabanko. Ufoto jaroso. Arabanko. Eyi beti maroda. Arabanko. Ekena pepe. Arabanko. Ụfọdụ jara ose ma ndeke ma eji mara ụda ejikwa m eti mkpiri etishi ya ike. Nwanne m nwoke nwanne m nwaanyị Igbo Igbo ndịrị mma Imo steeti ndị ọma mejiri chimebụ ọchị ala Owere ndị mma uchi na abọchị emụrụ m ala ụmụkọta onwedibịa nnekede ya ebe m siri furu. Nwanne m nwoke nwanne m nwaanyị ị bọọla chi irikpo ole taa achị irikpo ole ji agwọ onye ọrịa ekwekwa na-ekele kpa ihu asaa ịrahụjikwara arahụji anya asụ maka ndị jọsoro abaga ụbọchị ọhụrụ achị m ekele nnu achị m aja nnọ mma elekpa nnọrị ndị ọma yiri agba bịakwala m eleno ndị ọma yiri agba bịakwala m eleno ndị ọma my dear bịakwala m ele ego ndị ọma my dear bịakwala m aja gị mma ndị ọma
ndoma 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 ndoma. Ehuola m ekpe achịkwana ehu ekpe ele ụwa obi ajụrụ ọkpa oshi jejere kpaa ka m si anabaga gị na ha omume anyị makọla gị akụkọ keta ewu Tọzdee ahịa afọ abalị 16 nke ọnwa asaa yawu ọnwa Julaị afọ 2020. Onye jikwana isi akụkọ taa ome nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chima the counselor ya machikwa gị akpọ me that Owerri pikin ngwana gị ma ntị ma kọọla gị akụkọ. O deberela Ịtazi Debredi ụyọ ikpe elu nọ na Abuja anọrọ na echi gara aga nụrụ akwụkwọ onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị Reform and Advanced Party RAP na mkpirisi asụsụ bekee zọọ ọkwa gọvanọ steeti Imo n'afọ 2019 ịwụkwanụ Maazị Okere Kingdom. Akwụkwọ ahụ ọ gbara gbagide Akachiga steeti Imo ugbulaka ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ na-achọ ka achụtuo Hope Uzodimma na oche ọchịchị steeti Imo tigahụ Emeka Ihedioha na oche. Onye ọkaikpe nọchiteanya anya RAP ya otu ndọrọndọrọ ọchịchị ahụ ịpụfuru Hope Uzodimma ụyọ ikpe kwuru sị Uzodimma ahụhụ ya kwesịrị idu n'oche gọvanọ steeti Imo n'ihi na enweghị otu ndọrọndọrọ ọchịchị ọbụla inyere ya ikikere tiketi iji aha nwụọ azọ ọkwa gọvanọ Imo na 2019. Chenweghị otu ọbụla inyere Hope tiketi. Ndị ka nọchitakwa n'anya Hope shi anwa ha nọ na ihe mmụọ kwuru mana kama a ga-enye mmụọ ohere a ga-enye mmụọ oge ka mmụọ nwee ike jeje hazie onwe mmụọ na-ewepụtakwanụ azịza mmụọ ga-eza otu pati RAP ịgbala nwa akwụkwọ na ụyọ ikpe. Onye ọkaikpe jikwanụ ikpe ahụ ewu Okon Abang eyigharịa yawu ikpe shanaga ikpe ya abalị iri abụọ nke ọnwa June afọ yawo on the 20th of this month agaghị alahụkwa Abuja a ga-eje ịga ha kwa okwu ahụ ọnụ. Justice Abang nọkwa nga ahụ n'iwu shie enye ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Imo akwụkwọ ka nwụchaa n'ụlọ ikpe ahụ mmụọ ọzọ a ga-akpịga ọnụ n'okwu ahụ n'ihi na okwu ahụ gbasara PDP n'ihi na onye gbara akwụkwọ ahụ kwuru sị aha awụghị Hope Uzodimma kwesịrị ịnọ n'oche ahụ ahụwụ Ihedioha kwesịrị ịnọ na yawu oche chachụtuo Hope Uzodimma ji isi hụkwanụ Ihedioha nga ahụ tụ onye ọkaikpe ahụ asị nyezie PDP akwụkwọ ebe ọwụ Ihedioha onye ji aha otu pati PDP zọọ nwetakwanụ mmeri na 2019 asha akpọzie ndị PDP ka mmụọ nọrọ n'abalị 12 ahụ a ga-akpị ha okwu ahụ ọnụ ọkpọ oshere na okwu ka o deberela Ịtazi Debredi ndị ọrụ mahadum steeti Imo ewu IMSU ahachicha na kpanwo ga-esi eme ngagharị iwe na steeti Imo izuụka gbasara ụgwọ ọnwa ọchịchị steeti Imo ijikọrọ nwụọ
kemgbe ọnwa Febụwarị. Otu n'ime nwochi enwebe ụgwọ ọbụla akwụrụ nwo kemgbe Hope Uzodimma ịbara n'ọchịchị si enwebe ego ọbụla ruru nwa aka. Ụfọdụ n'ime nwo kwukwara na shi ndị ka akwụrụ akwụ si akwụzughị nwo ụgwọ nwo shi achabirila egbubirila ego nwo ya wụ aslashịrị salari nwo. Ahazichana ahụ atụmatụ nwo ji eme ngagharị iwe na steeti Imo iji hụ shi akwụrụ nwo ụgwọ ọnwa nwo. Kpahe shekwuru na steeti Imo gbulaka na ndị ọbụla eji ụgwọ ọnwa nna afụda ahụ bịabịa mee ngagharị iwe enweghị onye ga-akwụ nna ụgwọ. Ọkpahe shere na steeti Imo gboo. So ndị ọrụ mahadum steeti Imo IMSU ahazichana onwe nwo gbanwochi eme ngagharị iwe. Anamrana si enwere akachiga steeti Imo n'izu ụka gara aga nyere iwu si onye kọmishọna okwu mmụta nọ n'aka na steeti Imo shihu je gbaa onye isi mahadum steeti Imo ahụ ịwụ ọkammụta Adaobi Obasi shi eji gbaa ya ajụjụ ọnụ kweri mara ihe mere akwụbe ndị ọrụ nwo ụgwọ n'ihi na ọrịa ọwụ ụlọ ọrụ ahụ kwesịrị iji aka nwo na-akwụ onwe nwo ụgwọ ọnwa shite ego nworụ aga. Mgbe agbaga nwaanyị ahụ ụgwọ agbaga ya ajụjụ ọnụ kweri abịabịa matashi ụlọ ọrụ eji anatala nwa ego akwụkwọ ụmụ akwụkwọ ya wụ school fees. Ụlọ ọrụ ahụ nwa nwaanyị ahụ nwe ya nwa nwaanyị ahụ mụrụ nwa vice chancellor IMSU ahụ in charge ịnata school fees. Enwere organization abina wetin nwa ohi mara akpọ Tensi achọfụta shi o nwere ike nwaanyị ji eshi ebe a patu ego ọwụhe mere enweghị ahụhụ ike ịnọ na-akwụ ndị ọrụ nwo ụgwọ akwụcha ụgwọ skuulu nwa apara ya patuo n'aha n'ọnwa nwaanyị ahụ onye ere nchaji ịnata ego organization ya hopochi nwa wetuo ka aha nwe ha achọmahụ ka nwa nwaanyị ahụ na-anata ego tuo ahụ nwa nwaanyị ahụ onye isi ya nwe ha achọghị ka ọ na-anatazi ego ndị ọrụ steeti Imo. Ekwubekwanụ kpeshi akwụ ndị IMSU ụgwọ aka ekwerichara ya nwaanyị. Destiny Monday ahụna m gị Vitus Ehidome ndewo Prenkenge ndewo Izuchukwu Ọka Emeka Ajuruche Amaka ekelela m nnọọ elekpanori ebe ahụ Cristiano Chuks nwoke Kelvin yarela nnọọ Meka Ugwezu ọnụ ndewo Ugoboso Meka Agụ Okenyimi you are there far away in Accra yet to feel your vibration over. Iwọnọ na Accra eji azoku n'ọta mmiri Owere anyị. Agụọnya Robinson ekelela m gị Okenyimi onye ọma nọ na Male nwa amụrụ na Enugu steeti ashimyarela gị mma Jonathan Mampasi Egbomuche Christopher Onyemelukwe Michael Mezu Uchenna Victor Barnabas Udo dịrịkwara gị Kirian N Ogburie ndewo Kendo Sani Osha Edwin Nwachi na-emere Ike Prince Agụọcha ndewo Bishop Benedict Nancy Ọparekwe Yaromeshabe meseji gba mbọ shia ya ka Chineke gọzie gị immediately ọkpa Oshari Chijoke Solomon Jennifer Peace onye ọma shi YouTube elega bịakwanụ m ifolobe na YouTube biko nini ka ichegakwanụ ịchọsị m kena gị mmi jenu na YouTube jee subscribe to my channel ịchọsị m agị koma ma gị ga nkomo ya mi join be m na ifolobe m na Instagram join be m na subscribe be to page m na YouTube ma ga na n'ụbọ ịchọrọ nshani chụm ụbọ my brother my sister lenu he mmere gị aga agbara Are Momarita Chukwu ekelela m gị ndewo Cristiano Chuks eshe anyere mma gị onwe gị kwanụ erekwa ole taa arịme mma Maazị Tija Popu Obinna ndewo Osha Edwin Shenno shia ya ushishabe gashia Columbus Ocho Asibo James nwoke ekelela m gị si Mama Martins ndewo Dike Chiamaka ekelela m gị isi Imo steeti agwụla gị Obinna Popu ndewo
Obinna Pope ya reela gị mma. Chidi Survivor mmadụ abụchi Godwin ekelela m gị. Daniel so George McDody Chris Odikpo on top Vicky Don Emmanuel Imates Onyerike Chika Agụkwe Ifeanyi Okoro ekelela m nọ Princess Sonny ndewo Okoro Ben Obinwanne Calistus Akuchie Prince Dela Onyema ndewo King So ndewo Yakuma. Emeka Madata Emeka Ichime Kole Ochonokos family. Yakuma. Emeka Nyama Meje Manu. Emeka Fupanye Oyi Wizard. Emeka Chokotwi. Yakuma Amori Chimbe Kole Ewelike. Yakuma Yapawo Nyijara na nke ya USA. Akachiga steeti Imo ewu Ndani Hope Uzoremma Agaya uru abụọ site n'aka ndị mgbasa ozi ya agọrọla ụkwụ na aka ya gbasara ihe foto ifearịga na igwe mkpakọrịta ụka ọyọrọ ọhụrụ ịntanetị igoshigashi ya Hope ahụ chọrọ ịzọ ọkwa onyeisi ala anyị Naịjirịa n'afọ 2023 ebe akachigakwanụ steeti Kano ewu Abdullahi Ganduje ga-awụ onye osote ya na vice president ya ahụ ga-eso azọkọ onye isi ala Nigeria na 2023 agwakwana ọha na eze shi mmọnwụ letuo anya shi ha ahụ nwofariga otu mkpụrụ eziokwu aha anọghị ime shi ha ahụ ahụwụ okwu ashi Hope Uzodimma shi aha enwekwanụ president ya ahụ chọga ịzọ he ya ahụ lekwashiga anya ugbelaka na ahụkwa ya ahụ shi arụgharịa ma dozigharị ha ma wulite ha Imo steeti kenwo kpọrọ reconstruction rehabilitation and recovery 3R nakwa ikesa ọganihu mkpọrọ gọọmenti of shared prosperity ọshanwahụ shiaga prosperity na steeti Imo shanwụ ha shiachabe prosperity ya na wụrụ ịzọ presidency enwe kanogo ugbulaka ahụ gbanwoshi emeji Imo steeti ke presidency aha anọhụ ya n'obi shinnuhu letuo ojii anya ahụwụ ashị United States of America na London. Igwe Odenigbo ndewo onye nwere Nicosia Cyprus ndewo Eze Agụ Israel ekelela m gị bro good morning I'm watching from Accra Ghana ndewo Eze Agụ Ostino nwa Africa ekelela m gị Calistus Akuchie Elenu Kpere Calistus ya riela gị mma immediately ka anyị ga-akwa n'ihu o rejiela itazirejidi ndị uwe ojii na steeti Rivers anwụchie na ndị ntụrụ mmanụ abụọ ndị aka nwa nọ na ọnwụ onye eji akpọ Ereba Gospel dị na Bri ndị ahụ ejidekwa na wụ Ọsọndụ Uchendụ nakwa Amegbulam Amos ọwụ ndị ejidekwa na nwụọ na kansụl Eleme steeti Rivers nwa na nọrọ echi gara aga kpọjee ndị uwe ojii ebe nwakpọgidere nwoke ahụ kegide ya n'elu osisi nwoke ahụ nwa aha ya nga ahụ nwoke ahụ anọrọ nga ahụ nwụcharee ananakwala ahụ nwoke ahụ ego achana na nwoke ahụ ego karịrị 1 nde naira more than 1 million naira ka nwụọ nara na ndị nwe nwoke ahụ anara ya nwoke ahụ parakwa ụgbọala ya Toyota Spider nwa kegidegile anya ha ahụ nọ nga ahụ wu gile anya nga ahụ ị ga-ihu isi nwoke ahụ okpokoro isi ya he na ime aha gịrị seat belt he wa ahụ ya ekegidere osisi nwoke ahụ anọrọ nga ahụ
rechaa ọ na-akpọ ejitere ndị mkpọrọ mmanụ ka nwo na kpọrọla ndị uwe ojii kpọjee ebe nwo nọ gbuo ya wụ nwoke. A na-afụtakwara nwo ụgbọala Toyota Spider ahụ nwo nara na nwoke ahụ nwo igburu egbu. Nna ahụ na emega Ike man of all. One day said enough for one of the hour. Imaka na samadi apakema. Tom Days. Ekaka. Mrs. Chipule. Explosive Ndoma. USA. Ndoma mede manwo. Official. Group of company. Akpọhapụla onye wuburu onye isi otu eji ahụ maka ndị mere mpụ ego n'ala anyị na mkpirisi asụsụ bekee EFCC ewu Ibrahim Magu aka o mechara abalị 10 ejidere ya n'ebubo shi ozugharịga ego ndị anafụtara ndị zuru na ego ala anyị. Anafụtacha ndị mmanụ ego ya ejezugharị ha ya ji ya na-azụ akụnụba ji ya na-azụ ngwongwo ebe niile na-ebi ndụ ịgbasa aka ndụ okomoko luxurious life. Tụọ ha mere eji jide Magu kwa n'aka Magu fụtara. Magu kwuru sị anyị ahụ kwesịrị ike n'ibu agha megide mpụ n'ala anyị. Shi ahụ awụghị ọrụ otu onye si onye ọbụla gbaka aka nye na ya aka ka a chụọ mpụ n'ala Naijiria ya corruption ka ukwu gasha fight ya corruption. N'ebubo ahụ ebokwana ya Magu shi otu aha awụghị ezi shi ọwụwa ka akpụgidega ya iji mebie aha ya nakwa iji mebie aha otu EFCC na ala anyị. Shi ọ kpụrụ ya anya mma ya hụ nụrụ ebubo niile eboga ya sa ya hụ rikwara ke sa ya nwekwara uye ebe sa ya mekwara ke sa ya hụ mere ke sa ahụ kpụrụ ya anya mana ya ha mara na si ọwụhụ onye chụga ndị ọjọọ he chụga onye chụga mpụ eji ahụ n'ihi na enweghị ha aga agwafọ gị ka eji mebie aha gị. Shi he niile ahụ ahụwụ ashị ya ejikwa ohere ahụ kelee ndị Naijiria niile ndị kwadoro ya. Ọchị ndị Naijiria ahụ sọpọtụga ya na ebubo ahụ eboga ya bịa ha eji ohere ahụ kelechaa ndị Naijiria ma anụm ndị Naijiria ke sọpọtụga ya ebe nwoshi ha sọpọtụga ya. So Magu akpọhapụkwana Magu aka ọ nọchara abalị 10 na ụyọ itiri ndị DSS. Onye isi ala anyị wububu anọrọkwana izuụka kwụsịcha mmanụ 12 ya mmanụ 12 ndị wu ndị isi na ụlọ ọrụ EFCC akwụsịchala nwa ọrụ chinwo chiregodu enyenwo suspension Buhari enyenwo suspension chinwo kwụshigodo ọrụ nkwụsị ọrụ ahụ ọ kwụsịrị nwo ọwụ ka enwee ike nyochaa Magu show maka inyocha Ibrahim Magu nwo na mechaa amara ma ga-eti ihu nwa ọrụ ma ọkwanụ agachi nwochi ka ahụ para ngwongwo lakpuo ebe kenwo. Tụọkpa ha chere na okwu gbasara anwụchiri Magu nakwa mgbafu na agbafutara Magu. God Jerry ekele m ga-eze nwata Osuala Obiọma chi onye ọnụ ndewo. Arịma Tobias Ifeanyị Chukwu ịbụọla chi Chineke gọziekwa gị nwanọ n'eze Chibueze ndewo. Osha Edwin ndewo. Chukwuka Nkwọka mba ekelela m gị eshi oke ishishi Dubai elega nwanọ n'eze ndewo arịme mma. Educhinko ekelela m gị onye ọmara Malena. Okechukwu Innocent ndewo ya rịela nnọ mma ashimya gajila nọ. Victor Okezie ndewo. Mommy Lara Fadele arịkwame mma ndewo erekwanụ kpole taa. How is London? Ndewo awara ma ọrụ jigo aka ndewo ị bịaruola ndewo.
Olo bilongo na diebu. Ane arusi, wano kia wamete monu brother. Aye dema, nuna kokiro, chiche se waleba. Tawata no kuru kano pinde manu mabalaga. Akwodo kuru kwelu nde manu no nimea. Ebemo, ojuku bucket again. Ajuku bucket again. Aye tima, mbodo no lo ireneba. Abu amada kuganye shabro munedi nabiana. Awe yage mele mo mama. Nango kumo. Achogu kelugu. Brada anukala. Arabanko. Ebanye kinarose. Arabanko. Ebanye karoda. Arabanko. Ebanye damungo. Arabanko. Ebanye kinamungo. Arabanko. Tempolo Amukwe Onyamana Holland ekelela mege. Okechukwu Innocent Ishemago is a Fulani man. He will go free. So forget that. Let's go. Okay. Michael Mezu Uchenna ekelela mege. King So Ndewo Simama Martins Mazi Sylvester Ifeanyi ekelela mege. Ndewo ọ na-agakwala ebe ahụ ịnọ Mobilara echi London remma. Uchendu Kenneth Ekene ebiaruola. Papa Munachi ekelela megi. Eleke mere last Michael Mezu ndewo. Vini Ọchịchị Ntụwa ndewo. God Jerry Ishemago and APC government is the same thing. Oremma ka anyị gakwara ndị uwe ojii na steeti Abia ekwupụtalachi otu onye otu mmụọ iwu Sajenti Chinatu Onyema ịgbagburu mmadụ abụọ izuụka gara aga rie mbọmbọ ọsọ na wu onye achọga ekwuola ahụ chi anwụchọga onye ahụ achọga ugbulaka na n'ozi mmụọ wafụtara ka ọnụ na-ekwuchitara ndị uwe ojii na steeti ahụ ewu Ogbonna Geoffrey ibinyere aka kwuru sị achụọla onye uwe ojii ahụ ewu Onyema Chinatu ọrụ maka igbu mmanụ abụọ aha nwowu Ifeanyi Chidi Kalụ nakwa Izunna David enyi nna ya ọ gbagburu mmanụ abụọ ndị na-Aba steeti Abia. Ekwuru sị aṅụ ga-enye onye ọbụla ịga agwa nwo ebe nwoke ahụ ịkpakọrọ puku narị naira ise ya 500,000 naira ka mgbe ga-enye onye ọbụla ga-agwa nwo ebe nwoke ahụ kpakọrọ mgbe jide ha na nwoke ahụ chi agaghị enye onye ahụ 500,000 naira. Nwoke ahụ igbukwana mmanụ abụọ onye uwe ojii ahụ igbukwana mmanụ abụọ ndị ahụ ọ sịkwa na ọwụ onye isi ala Ngwanọtụ chọwa onye isi ala Ngwanọtụ. Onye isi ndị uwe ojii na steeti Abia ịhụkwanụ Oriakụ Janet Agbede je hụ ezinụlọ ndị ahụ agbagburu ụmụaka nwo ndị ahụ agbagburu onye ke nwo ya eje hụ nwo kachicha nwo obi kwekwanụ nwo nkwashi ahụ ga-ejiderịrị onye uwe ojii ahụ ịgbagburu mmanụ nyekwana ya ntaramahụhụ ịrịla njọ ya chi agaghị ejide ya gakwa nga ahụ kwekwa nwo nkwashi anya hụ gakwa etigo aka ije hụchi eliri ndị ahụ enwụrụ anwụ lijicha nwo ama gemara n'ebe nwoke ahụ nọ ya Rome na Aba gemara na ebe Sajenti Chinatu Onyema nọ jegwa ndị uwe ojii ugbulaka na agaghị enye gị 500,000 ekwuola ahụ si agaghị enye 500,000 otu onye jeje nye nwe infọmeshọn na ebe onye uwe ojii ahụ nọ nwanne ị ga-agagide maka 500,000 ahụ even 2023 a ga-eme elekshọn akwụbeghị 500,000 ahụ ọwụ mmadụ ga-esi gị nna jee nọrọ n'onwe ego Arema, thank you, Momilara Fadele. Uchendu Kenneth Ekene, Daddy Muna, Elenu, ndewo imena. Ugochukwu Kiriani, Erebe one. Yarelagema. Ike IKV, wish I love your way, bro. Thank you, Ike. Ukeria Olelewe, mewere ohere kele gi Oriakụ Diana Jones. Diana Jones kwere me nkwa echi gara aga. Shaya ga support me meji zụta ihe network
m chọrọ iji na-eme program. Diana Jones emekwanara m akaụntụ nọmba m mekwa kpa oshikwuo waya akwala m ego echi gara aga ahụ. So mee were ohere nọ n'ihu ọha na eze kelee gị Diana Jones. Ahụbeghị m ozi gị taa mana amara na m chi ebe na bọọlụ nọ na emecha ị ga-abịa lee akụkọ ke taa. Ashim ekele gị ya rela gị mma. Ashim Chineke gọziela m gị Diana Jones immediately. Ele maka Ukeria Olelewe oke enyi m nwaanyị ọmarị mma isi Mbaise ọ nọkwara na mba Germany emega ọfụma anti UK Olelewe ndị ọnụ ọha. Ashim ya rela gị mma immediately. Ịfụnanya ọwifi n'anyị ya wekwado ifi n'iyi Okoro nsogbu anọghị. Vincent Prince Vincent anyị amị ekelela m gị ndewo ishishi Russia elega ele maka Putin kelela m Putin nwoke ike ịhụ Putin na Trump ndị ahụ ejikwala nwụọ arụ ọnụrụ. Ekene ụwa ekelela m gị isi Owerri Bikini. If they disturb Magu too much and he will expose the real Buhari ka ahụ gbasara nwa ebe ahụ kuburu kọbaje ọgbasara ọba. Ugo Boss Omeka Agụ oke enyi mere mma ejara ịma chisi Ashim ya rela gị mma omena CASH ya rela gị mma. Ashim CASH akọkwala gị Ugo Boss ọfụ gị na mba gị CASH ga na erubere gị isi ndewo nwanne kem. Anya lebechi Joy Okechukwu Innocent eche after the burial it is over. Zuma people ọ dị n'aka Justin echi ya gajiela gị nwanne ya gajiekwala gị onye keme. Uchendu Kenneth ndewo. Anya lebechi Joy Glory Ahụnna ndewo. Kinsley Emeka edaruola Medical Mission American base. onye aha aka gị ụka ya hụ High Chief Kenechukwu Kennedy Okere ịwọala ọrịa mma Jim Venza ndewo onye ọma na Mali. Glory Ahụnna ndewo. Glory Ahụnna I don't have your number yet. I want to talk to you. ọrịa mma Ugo Boss biko nyena m aka biko arịọga m gị biko later I will pay you. Just help me give her my number. Mama ọ ya chọrọ imezu ego m ji azụ Wi-Fi network mama m ya chọrọ imezu ego ahụ biko nyena m ya nọmba m immediately. Ịbatana n'Owerri Imo Steeti bebe Jagamba eburula oke Demba Samushiri lakpuo amama meme. How do people now zoom? Kama gari ndọtị Owerri, kama gari Ọnịcha, kama gari ya mahụrụ ali, aka Zamfara. Ụfọdụ nọkwara na Sokoto. Precious Egwimi, you are highly welcome. Ụyọ ikpe elu nọ na steeti Lagos akpụọla onye uburu onye isi ụyọ ọrụ Nigeria Maritime Administration na Safety Agency ewo Captain Ezekiel Bala agaba mkpọrọ afọ 7 ya wụ 7 years imprisonment na asụsụ bekee maka izuru otu ijeri naira na ụma ise ya wụ 1.5 billion naira ka o zuru na ego ndị ọrụ mmiri ala anyị ma ọwụ onye isi nwo apụfụ ya ụyọ ikpe ebe a nọ kpee ya ikpe ebogide ya ebubo ahụ eburu ya rụchi ọwụ ya zuru na ego ahụ 1.5 million naira akpụọ ya mkpọrọ afọ 7 7 years imprisonment maka izuru 1.5 billion naira ma ọ onye isi Maritime Administration and Safety Agency na Nigeria. Magic finger. Nani industry I'm with Owerri. Beke na Ganalaba. Filling station ake Bakanrio. Ake Bakanri. Hotel ake Bakanrio. Ake Bakanri. Emakwa gusu n'ala Igbo. Ịgbanya parala n'ọkụ. Ọgụsụ n'ala Imo steeti. Ịmanya parala n'ọkụ. Ụkwụ nanyị.
okwu nanyị na mba ajọka okwu nanyị na mba ajọka orejiela itazirejide ọnwụ eme enyi egbuola nwaanyị mbụ eji anya ụgbọelu agha helikọpta n'asụsụ bekee n'ala anyị aha ya wu Tolulope Oluwatoyin Sarah Arotile ịwụkwanụ nwafọ steeti Kogi rịda ọ gbara afọ 24 na 24 years ka nwakịrị na ịnọrọnwụ ayawu onye first pilot anyị nwere eji anya nwaanyị mbụ so ewu pilot eji anya helikọpta eji alụ ọgụ akụkọ kọrọchi ọnwụ kpọrọ ya ihu ma onye ya ahụ gụkọrọ akwụkwọ na ụlọ akwụkwọ sekọndịrị skuulu ndị agha ya Nigerian Air Force Secondary School ịhụ ana onwe nwe ụzọ chimokeletala onye ka ahụ ịhụrụ ya etiga ụgbọala ya n'ịla azụ ya reverse ya etiga ụgbọala ya na reverse si ala azụ jeje kelee nu secondary school classmate ya hụrụ onye ka ahụ amanụ m ha ọnya ga-anyaka na were azụ vuu jejele ụgbọala onye ke sọ ya isi ahụ kpowai ọkpa nwa agbọghọbịa isi enwu ya were reverse de nwa agbọghọbịa mmanụme kugbuo ya ọkpa anyị isi hụ ya ọkwanụkpa Sarah isi hụ ọnwụ chai ọgbarara nwa agbọghọbịa sokwanụ n'ime ndị buga agha elu ebushiga ndị omekome Boko Haram n'ala anyị oso ndị eji plan je na bọmbụ Sambisa Forest a na-ahụ na nwakịrị ịrụga n'ọrụ ọrụ n'elu na-arụ ọrụ n'elu na-efe n'elu na yọda ala na nọrọ ala nwụọ elu egbu ọnwụhụ n'elu ya na wụrụ ala ka ọ ga-anwụ chai Chineke ọ gbara m anya mmiri denu nwakịrị na-eme ka ele aha the first female pilot nọ na Nigeria 24 years at the age of 19 ka a confirmụrụ ya n'ala Enugbula ka na ọnwụ ele mpa ya ebegbuola onwe ya akwa onye isi ala anyị Muhammadu Okechukwu Buhari nakwa Akachiga steeti Kogi iwebe amụ nwakịrị na Akachiga steeti Kogi ịwụkwanụ Yahaya Bello ebeela aha akwabara ruokwanụ uju bara ọnwụ nwakịrị o wutere m ịgbaka eziokwu something ala ọkpọrọ hia chai ọnwụ ele nwakịrị promising young girl ma arụkwa ndị bekee dị nwakịrị egburu nwakịrị m plan ga-akpa ochie akpọrọ m ma ejekwara je hụ kpa ndị Boko Haram echi akpa mkpamkpa gba ama ga-ekwucha na fonu panyisi ahụ ya men rọkpọla elu se ndị Boko Haram mara ma ha enwegwu akwanye maka Boko Haram chi nwetafu nwa eziokwu ka m na-anụrụ shọ ọnwụ egbuola nwakịrị mmanụ m chai ka Chineke nara mkpụrụ obi gị na ndokwa nwaanyị ọma Mandoke bukwa na shabara gburu Mandoke bukwa na shabara gburu o wutere m Pene picture ịhụ ganga now na February emega ihe na Hero Square ya na-eji Buhari plan azụ ara eji ebuchi ndị Boko Haram agha ya na-agwa Buhari lekpe anyị si anya ya vum lekpe esheme ya Mike ahụ o ji ekwugo okwu am nyere ya ahụ that day ọ nga m nọ nọmba ya chai ọnwụnwa ewutela m gụgụ ọnụ m obi gụgụ ọkwalanụ jienu m agbara gburu agbara arụkwa ojegbu nwanyị Iwundu Precious Ebolachi Jenny onyezu mere ndewo Malaki aha n'otu ndewo Nnamdi Okeke
Ishe and my brother, you are doing well. Ndewo Malaki Ishe bro, I need your number too. Nsobano, you have my number. 08100258499. Our number me 08100258499. Kam chokola ebe mga ewafda oka akara ekwentị m na nga na lekwana hem kaga what are we not talking ndewo ya rela gị mma ndewo elekwana nọmba ọwụ oke ọfụtala ashinomenụnọ ndewo ya rela gị mma Mark Gozie ndukwu egbulame ndewo gozie nna echi ele ka imere ndarekwa mma Uchendu echi such a painful death. May her soul rest in peace. Jim Venza echi na wow, so painful. Jim Venza echiga. Teresa Neka echi na wow, what a pity. Ikeri echi amen. Lara Fadelishi, may her soul rest in peace. Amen. May her soul rest in Nake great loss of Vina. Oh, small thing, no child. Oh, kana yo ịhụnna ọkwa sacrifice aha anyị kwugakwa ụka ya kana yo kana yo okorobịa na ekelela m gị Malaki echi so sorry my brother may your soul rest in peace. Joseph Chinedu ndewo onye mana male Vitus Ehindom ndewo Michael Omezu ndewo ọrịa Paul Williams ekele m gị Silvana Mafro onye Biafra ya rela no ma princess ebela late Ugo boss ịnọkwa here ụwa dị egwu Prince Collins ebiaruola Prince Collins ya rela gị mma onye ọla chi hola NJ ya hore ya mma Chineke bere m anya azụ okulu ya gachiele Founders of United States of America na London. Ejayo, Momilara. Olula mame ja ogaranya li na bianna chief kene olula mame ja ofoka. Overa olum dikeje olula mame ja ogaranya Ndị orejiela itazire jiri ndị uwe ojii na steeti Anambra ejidere nwoke afọ 31 ya wụ 31 years ịkwasoro nwatakịrị nwanyị iri otu afọ iko n'ike. Ndị uwe ojii na steeti Anambra ejidena nwoke afọ 34 ịkwado nwatakịrị nwanyị afọ 4 iko n'ike ke na mere ya ka atọ n'ime ụbọchị 4 n'izu ụka na steeti Anambra. Enwere ke mere na Sunday, nwere ke mere na Tuesday, nwere ke mere na Wednesday echi gara aga. Ya 3 consecutive rape cases from Anambra State. Na Sunday na Nkwele Ezunaka ka ejidere nwoke afọ 60 onye 60 years ebe ọ kwasogo nwatakịrị afọ 9 iko. Onye 60 years kpaga onye 9 years iko n'ike. Ejidekwa Chinonso Ugochukwu afọ 28 28 years ebe ọ kwaga nwakịrị afọ 5 years iko n'ike na Uli kansụl Ihiala ka ejidere onye ka ahụ. Na Tuesday kwa ka ejidere Sunday Enyim na obodo Amaubia Ọka South ebe ọ kpọbara nwatakịrị afọ 5 ime ụyọ ya merụọ ya nga ọ kwaga ya iko n'ike. Anna ahụ nna uduru ịkpa iko n'ike ụmụaka kpeche merụgo ụmụaka ogerekpa ugbulaka na kewo Monday, Tuesday, Wednesday na steeti Anambra erekọdụchara rape different places. Onye isi ndị uwe ojii na steeti Anambra ewu John Abang ekwuola sị a ga-apụfu ndị ahụ niile na ụyọ ikpe ma rịọ ndị nne na nna arịrịọ Chinwo jilayokwala ụmụaka nwo legidekwana ụmụaka nwo anya mara ebe nwo eje ma gwakwana ụmụaka nwo Chinwo kwufuta onye ọbụla ịchọrọ imetọ nwo ma ọkwanụ onye ọbụla ịkpasoga nwo agba ọjọọ. Na-akụzikwa na ụmụaka nwo he nwo kwesịrị ịma maka ahụ nwo n'ihi na ọtụtụ ndị nne na nna ji echechi ịkụziri ụmụaka ịgbasara ahụ nwo shọwụ ịkụzila nwo ha ọjọọ. Ọwụghị ịkụzila nwo ha ọjọọ, mmadụ ga-ama ha ọjọọ so that ya agbaala ha ọjọọ ahụ ọsọ mara ihe dị mma
marakwanụ ihe wụ ọjọọ so that mmanụ jema ka ebe ọjọọ ahụ kishi no. My mom say I should not allow anybody to touch that side. Oh, gbe isha amụtaghị nwa mara shi ebe ahụ onye ahụ jega ụzọ anọghị ebe ahụ mana ụfọdụ bịa nwa ahụ ụmụaka nwa agaghị eji aka nwa amụta ma nwa toro nwa ga-eji aka nwa amụta ọhịa mere ụfọdụ n'ime nwo eji adaba aka ndị ọjọọ n'ihi na enwe onye nyega nwo Engineer Bruno. Abadi abokiri for you yawa. Eze pende kuti chemasi makola gakuko. Eze pende kuti chemasi makola gakuko. Akuko mereme. Omere Kogi State mama. Omere Kogi State papa. Ebe mo jere ko lo bilongo na deku. Mane arusi, walo bi abameje monu o brother. Ọrịma eze ndị obodo Owere Nsụka na kansụl Nsụka steeti Enugu iwu eze Felix Ugwu na ndị isi nọ n'obodo ya ekwuola si anwụ ahụ emelala ihe ọbụla ịgbasara osu na obodo nwo. Eze Felix kwuru si ọwụ Chineke kere mmanụ niile ma nwoke o ma nwaanyị o sha Chineke ahụ kechara onye ọwụla chi onye niile ahụ hacha otu n'ihu Chineke ya rịọkwanụ mmochi onye ọbụla hụ were ịhụnanya jema chi onye ọbụla were ịhụnanya
pụrụ otu n'ihi na mmanụ niile ahụwụcha otu shọwụ aka Adam and Eve ka ozugbo anyị hụchichara bịa ụwa chi ikpa oke arịhụ mma ya dụọ ndị obodo ndị ka na-eme gbasara osu na obodo nwo chimo ha fụkwala nsọ osu ahụ nwo ha eji asọ chimohu biko kwụsị ya ahịrịkpa ahụ ahari mmahụ ọrịa shi ma osuo ma onye niile Chineke ahụ kechara onye niile chi ikpa oke aharighị mma ya uhe mere ndị obodo Owere Nsụka na kansụl Nsụka steeti Enugu iji melaa ihe niile ịgbasara osu na ebekenwo Ugo boss eshi the raping is too much. Owu small thing. John my God sent Onyedikachi ndewo Silvana Manfrene Chijoke Joseph ndewo Uchendo Kenneth Ekene ishi what a wicked man. Would they go to their girlfriend or a shower house? Okay, chai. Upper Emekandeo Princess ishi please they should be killing all these rapists so that other fools will learn. Innocent is she things are happening. Nze Vincent Eshore Pikin waiting to do your network na or him no n'ime ya na him ukagawa ego m ji azụ new network box ka mwulida okwu network m ka ọ wụọ kechi ka o kwechiri ekwechi ọrịa ma mentiment ishi they should cut their things. Okay, nsogbu anọ ọ ga-arịla gị mma. Arabanko o deberela it has debredi. Nna amadị ihe tụgaba ọchị ekwensu ajụla onye chi ayahụ nwa ekwensu n'okwu gbasara onye isi ụyọ okpere eji akpọ Assemblies of Light Biara Church eji Satan and Church of Satan ya ụyọ okpere ekwensu mara na Ọhafịa steeti Abia ke ndị uwe ojii jidere n'ebubo shi oso ndị gbara ụyọ ndị uwe ojii nọ ebe ahụ ọkụ ma egburu mmanụ ebe ahụ Anamranashi na Ọhafịa n'obodo Ebem Ọhafịa enwere mma ndị uwe ojii ịgbagburu otu nwoke imere ejije lee ụyọ ndị uwe ojii n'ebe ahụ lụkịsịcha ya gbaa ya ọkụ kpọfacha ndị niile nọ ime ụyọ mkpọrọ ụyọ itiri nga ahụ asị nwoke so ndị jere ha ahụ shọwụ he mere eji jide ya aka ndị uwe ojii makwa na bịaba pụrụ ya ndị bekee mụ jejele ụyọ okpere ya o ji akpọ Church of Satan onye eji ha akpọ ya Lucifer ebeke mmụ onye niile eji akpụ ya ụjọ ebe ahụ n'ihi na nwoke eshiri ike ọjọọ and o nwere ọnụ na gọọmenti ndị na ọchịchị ji abịa ya na-eme na nwa ekpere so o nwere ọnụ na gọọmenti onye ọla ji akpụcha ya ụjọ aka ndị uwe ojii mara na jide ya ndị obodo ahụ eje lee tempụlụ ya ahụ o ji akpọ Church of Satan akụrisacha he niile nkuri Operation Massacre IG Operation nkuri IG ele ihe niile kutusacha nwoke kwa na-asha o ji enye na ndị bekee maka ya zụta ọgba tumtum meshin ya apụ ịga ndị mmanụ chinwe gbam ụzọ ndị ka enweri ya na-enye nwori achịkwa na o nwere motel ebe eji ụmụ nwoke eji asavis ya gụrụ nwaanyị digele agahụ gị anya ma diga enye gị ahụ gị ihe ị chọrọ na anyasụ gị nwere ike jee nga ahụ gị jee ụyọ he ya ahụ eri ukwu o nwere ndị achawo nwoke nwee ndị achawo nwaanyị chieru ebe ahụ gị hụrụ nwaanyị na adịdị gị ejila emejila gị ha ama gị jee ebe ahụ ị ga-ahụ nwoke ị ga-emeji gị ha ama ga kwụọ nwoke ahụ ụgwọ gị rụkwa nwoke chọje ndeke nwaanyị nwa eje a sịkwanụ nga ọ nọ na-eji ewuchi na mọtelụ ya ahụ enwekwara ndeke eji eme nwoke na nwoke
ndị homo ji anọ nga ahụ emekwa omenwu, ndị lesbian jikwa anọ nga ahụ eme onwe nwu, ya wuhe Lucifer ịrụrụ ebe kenwu ebe ahụ n'ọha afịa. Tuo ndị ebe ahụ wegala nnọọ iwe, aka mara jide ya, nwa agbabazie na chọọchị ya, Church of Satan ya ahụ, kwurisacha ihe niile. Ndị men Church of Satan, ndewu ezigbo Church of Satan, anụ nna maka nwụchi aha anwụchiri ya, na-ekwukwanụchi nwoke ahụ ahụwa otu okpere ya ahụ Church of Satan. Ndị Church of Satan ekwuochi ahụ enwekwa ihe gbasara mmụọ a nwoke chi Church of Satan ike ya, ha awụkwa Church of Satan ike mmụọ, kama Church of Satan ike ya ahụwo Assembly of Light Bringer light bringer, ahụ Church of Satan ike ya, ka ya ahụ aka Church of Satan, mana ha ahụhụ ka ezigbo Church of Satan. Si mmụọ biko wetuokwa ha Church of Satan na ha enwekwa hụ ala gbasara uyo okpere ekwensu nga nna ahụ na onye ọwụ zaga Lucifer. Ndị nwe n'isi Church of Satan ọwụ edinaya ala ya shi anwụ amakwa onye ọwụ ha enwekwa onye chọọchị mmụọ ọwụ ahụ na ọkwala onwe nnụhụ hafụkwa nwụọ Satan na mahe nwụọ Sataniga ma onye ka ahụ hụ memakwanụ ha omega nna ahụ na ndị ekwensu edinaya ala onye chara ha onwe ekwensu. Chimo, ewo, Chimo, ewo, Samu Mbakwe, former governor of Imo State, yes, Samu Mbakwe. Okay, Samu na Chimo, Ebatana Loweri. Aremma John Monye, ndewo, nna Kenneth, ndewo, Educhinko, ndewo. Madu Chinyere, ndewo, we should let them castrate those men. This is getting out of hand. Princess Happiness, what is Osu? Are they still doing such thing? Because Osu people should come and propose. I will accept. Organic self. Angel Ochede ise boala Educhinko ise I will send the Olonye guy ya kuga Educhinko awom adema Ani Ibe isi good afternoon guys ndewo Princess okay ka oga ya kuga okay isi ga send ela ya ndị Osu ka nwo bịa propose la ya okay ugbo ka nwotara henno kaga adema John mo onye ndewo and Ibe Asian silence. Lara Fadele Asia very funny. Uchendu Kenneth Ekene Asia. Now wow, things are happening in Igbo land secretly. May God have mercy on us. Lara Fadele Asia end time. Prince O Elonu Onyeze King Solo Ashemyare Lage mma ezienyi nwanne dị na mba na Switzerland. Hey odogwu Ashemya gajiela gị. Elekemega kelela me Sharon na Chantel yarela nwo mma ndọma meje emọnụ ndewo elekwanụ maka PP yarela nwo mma kelekwara mi ọzọ wanụ ọzọ Igbo nke mbosu yarela ya mma onye ọma na Argentina kelela mi efe na anyị okuru ndewo Jonathan Mampas nna dere Loretta ekelekwala mi o kelere obi efu na ọra Chusim, hey, Orachusim, okay, Kewa and Anambra, Orachusim. They wish you hey, bro. How are you doing? You are watching from Australia. Thank you, Obiefno Orachusim. How's Australia today? Odumedeshi, I see Australia. Australia. I see Australia. That's Australia and Australia. Our Fiha, our Austria, Australia and Australia, our Austria, our Assum, our Budum, Australia. They want a man Australia. I'm always a one as a then America. Then I London, your man. You're running away.
ọgbarara itibadị ara o deberela itazidebredi ụyọ ikpe majistreti ịnọ na kansụl Enugu South steeti Enugu enyela iwu chiedomagodu nwoke aha ya Emmanuel Opoku na ụyọ mkpọrọ maka ịkwa nwaanyị ya mmiri ọkụ n'ara ya abụọ chee ya emerụọ nwaanyị ya ịwụkwanụ nwaanyị inyega nwa ọhụrụ ara ya emerụọ ya ahụ n'ara chei were mmiri ọkụ wụrụọ nwaanyị ya inyega nwa ara ahụ n'ara chei onye majistreti iji ikpe ahụ jụkwa na inye nwoke ahụ nnwere onwe belụ n'ihi na achị enye nwoke ahụ belụ mana onye majistreti ahụ jụrụ ajụ ya shi etigodu nwoke ahụ n'ụyọ mkpọrọ edomagodu ya ebe ahụ hụrụ na ngodo small daga mmụọ ọzọ a ga-eleba anya n'okwu ahụ nwoke na nwaanyị ya nwega katakata enwegahụ nsogbu nwoke eje were ihe o mere ya ejije shigbuo nwaanyị ya mmiri ọkụ kwashọ nwaanyị onye ọzọ nwaanyị ya kọnsida hụkwana nwaakịrị owede na-enye ga ara ya were mmiri ọkụ jiri kpuo elu ara nwaanyị ya chai ọ gbara ara thereby denying nwaakịrị owedere na-arị ya rie oji eri ije ụwa nsogbu ụwa ndị uwe ojii steeti Ebonyi adọọla ndị oshi ahụ idetala ụyọ ọba ego ndị nọ n'Afikpo akwụkwọ na-agba nwoshi nwohorekwa nkwadobe shi anwa ahụ bịaga izu oshi ebe ahụ Chema connect hụ ndị Instagram anyị anọ na 1 hour so ka m connect hụ ndị Instagram Arema yes, you are welcome back to Instagram. Ndị uwe ojii na steeti Ebonyi adọọla ndị oshi ahụ idetala ụyọ ọba ego ndị nọ na kansụl Afikpo akwụkwọ gwa nwoshi anwụ ahụ kwadoga ịbịa oshi ebe ahụ. Ndị uwe ojii agwala nwoshi anwụ ahụ akwadona chere nwo echere shaha enweghị mega nwohụ bịama nwa adọkwanụ ndị oshi ahụ aka ntị shi n'ihi na shinwo anwakwadela ya anwa shinwo hụ anwakwadela anwa shanwa hụ bịaga izu oshi n'ihi na anwụ ha ejikere na ejikere chere nwo anwụ ha agakwanụ iji anya nwo ahụ onye ọwụla ịchọga ibi ebe ahụ bịa ime ha ọjọọ shanwụ ha ga-eji anya ahụ onye ọwụla ịbịaga ebe ahụ bịa ime ihe ọjọọ nwanne echi gara aga ka ndị oshi ahụ idere akwụkwọ detachana ndị ụyọ ọba ego niile ịnọ na Afikpo North gbanwosha ma hụ bịaga oshi ndị Afikpo akpọmanụ ndị uwe ojii shinwobịa na-ewere ndị uwe ojii na ndị agha ndị amị gajusacha ebe ahụ ndị uwe ojii ekwuola ugbulakacha ma hụrụ njikere ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti ahụ ewụlọ vet ọda shi anwụ ahụ anọ na oji ahụ ndị oshi ahụ jiri kama anwụ ha achọghị ịma ma ọ eziokwu ma ọ washi shi anwụ ahụrị njikere chere nwo shi anwụ ahụ ga-ahụkwanụ
anwa ha ga-ahụkwa na-ekwe ka atụmatụ nwa ahụ nwee isi chanwa ha ga-ekwe ka atụmatụ ndị ochie ahụ nwee isi shi ọlala nwụọ chama hụ ga-anọ chere ndị ochie ahụ mara kpa a ga-esi jidecha nwụ chinwo mara na here mma shi ozugbo nwuo jee otu isi jee nọrọ n'ihi na otu ha abụọ otu ahụ ga-emerịrị ebe ahụ isi ọwụla nwuo ga-abịa nwa agwakwonu ndị mmadụ shi ụjọ ha akpụkwala nwa obi ha alụkwala nwa mmiri cha ha enwe ha ọbụla mega cha nwa ahụ nọ ebe ahụ kpọmkwem na-echegide ebe niile shi ụjọ ha akpụkwala nwa hụ jema ahịa nwenwo na-eme ihe ọla nwa mega onye chọrọ ije bankị hụ jema sha ha enweghị ihe mega shanwu ha echekwacha na ebe niile kama ha ga-emewu nwehụ saa anya mmiri na-ele njem ndị mmadụ enwe onye ọbụla ịgagharịga ọwụ imega njem kpa nwa olega anya sie njem onye arịhụ mma enyoga ya enyoga chinwokpọ ndị uwe ojii ekwentị gwa nwochilekwa lekwa uduru ha anyị hụga lekwa uduru muvmenti anyị hụga so ihe ndị uwe ojii chinwo mee cha ha enweghụ ha ga-emecha ma hụ ga-echekwacha ebe niile gbakwado ndị ochi chinwo rụgharịa echiche n'ihi na echiche atụmatụ nwa ahụ ha ga-enwe isi netwọk aboki ekelela m gị ndewo eze nwata osuala ya rịela gị mma Kingsley Wesley ekelela m gị Nora ekelela m gị Nora Denze ndewo Nora aha kegi gị itiga ma problem Arịmma Wesley King ndewo ka a na-ejekwa ubi ka ji na-akada a na-eje ubi ka ji na-aka ọgaranya nọ na United States of America ejayo alo were olulama mejeke Honorable Nneka Susan onye ọma na-aba ya sa Lawrence Oke ndewo eberula odeberela Itazebred Stella Ujunwa ndewo Happiness ishi wicked man Orema Teresa Nneka kubishi wicked man my people every weekend Kenneth ishi that man is evil. Lara Fadele ishi he must rot in jail with hard labor. What a wicked man, Obarara. Mommy Clementina Etezolachi, Ebolachi, Ebaheno, you are welcome back. We are glad to have you back here, Mommy. Elena Ponu Shagaga, Jishike, Mommy, or Ranine. Makas, a beauty spot to issue wicked man, and they will Ochemane, Ochoma, hey, Ochoma. It's a problem everywhere in Nigeria. Prince Emenike Okenyim Ekelelam Lawrence Oke Ishi. Oh my God, this guy deserves to be completely incarcerated for life. What a wickedness. Emeka Emate Sonyerikishi, the man wants to suck, but the woman denied him. Ejioku, Ijikwe information. No. Valentino Nebechuku Nde Wish Prince Sonny. Why now? What is happening to humble these days? This guy have the courage to hurt his wife like this. It's evil. Chai. Nsogbu owa. Lara Fadleshi, what a devilish act. Wicked man. Clementina Tislashi, terrible wickedness. Hey, Obarara Okorobeni Obi Nwanne. He's not worthy to be a man. Ferozu Aba Eshe na Kadweje Fair Anokwamio William Messi Anomia Nadere Ndeo Kanigano Neho Iko aha Ezenna Ndewo Chinebe Evaristo Manedina Badiama ndị uwe ojii na steeti Enugu anwụchiela di na nwaanyị aha nwewu Efiok Umo na nwaanyị ahụ Nnenna Umo maka iji ụtarị waya pịajasa nwakịrị nwa nwụọ nọ
nwakịrị ahụ nwanwe nọ erekwanụ afọ iri na abụọ, nwa 12 years, aha ya akwanụ Mercy Ụmọ, mgbe di na nwaanyị ewere waya pịajasacha nwa ahụ azụ. Akụkọ kọrọchi nwatakịrị ahụ chaga alụbasa onye ọsụ nwojieshiri anyasụ. Ọ nọrọ na nga ọ chaga alụbasa ahụrụ ahụ. Nwaanyị mpa ya stepmọda ya n'ihi o enwere kpa ihe shi mee mpa ya alụgharịa nwaanyị. Stepmọda ya abịa gakwu ya nga ahụ ọ nọ achaga alụbasa ahụ, achaga onye ọsụ ahụrụ ahụ. Nwaanyị ahụ ewere eriri ọkụ waya lee azụ nwakịrị laa iyi. Ya bekwadị ụtarị ya pịara Jizọs Kraịst ọrịlakpa nwa ọwụ Jizọs. Ọkwa otu Enugu ahụ izu ụka gara aga ka otu nwaanyị iwerekwala ntụni abụọ lee nwa ya ahụ nọ yipụ isi ya akpọ ya ntu isi shia nne nna akpọde nwa nọ chọrọ ịkpọ ndị iche shọwụ Jizọs Kraịst iji chi ịkpọ ya. Ya bekwadị Jizọs Kraịst akpọrọ ya ntu isi, ọwụ ha aka ka akpọrọ ya ntu ga na were ntu abụọ akpọ nwakịrị mmanụ m isi. Ọkpa kesi mee n'Enugu, stepmọda nwakịrị ewere waya pịa nwakịrị jaja. Ọ na-awụ ndị bi gburugburu ebe ahụ na jeje gwa ndị uwe ojii shi bịakwanụ anya anọkwa ya dị nga mma na-apịagbuola anyị nwa ọsọ agba ebe. Ndị uwe ojii a na-abịa bịa ledi na nwaanyị ahụ pụrụ ọnga ahụ ya wụchi nwoke a nọrọ nga aha na-apịa nwakịrị mụrụ he nwaanyị ọzọ mụrụ na gị stepmọda ya na-apịa ihe gị letu anya join ya dị ikpe ji design ya azụ nwakịrị mmanụ me. Asọ na ga-apụ di na nwaanyị ahụ uyi ikpe cha ga-apụfu nwunye ikpe. Di na nwaanyị wụkwanụ ndị kansụl dị steeti Enugu. Ọkwa ma nnọ na-ahụ ha emega ka Anambra kekwughị Anambra rape ka Enugu kwanụ assault ịnọ na amatrit ụmụaka atọcha ụmụaka kekwugakwa n'Imo steeti wo salary pension kwụọ anyị ụgwọ anyị ele ekekwuga Abia steeti ndị ka ahụwo ndị ikpeazụ ana nnọọ pụrụ azụ ọgbarala. Uchenna Elewe Emeka jụrụ uche ndewo. Mekelekwa ndị niile nọ na YouTube elega m ya rushi ijebe na YouTube m isorobe m na YouTube gbaa mbọ sonyere m na YouTube m that Owerri Pikin gịnụ ha na YouTube gaa subscribe bụ turn ọkwanụ on notification button that Owerri Pikin ọwụ aha m na YouTube gijekwa na Instagram ọwụkwa aha m ebe niile aha m wụ that Owerri Pikin gijekwa n'eluigwe he nwe jikwa akpọ m ebe eluigwe ebe aha ụkwa that Owerri Pikin so ebe ọbụla ị sachịrị that Owerri Pikin ị ga-ahụ m ebe ahụ. Ọrịa n'akwụkwọ egwuregwu n'akụkọ egwuregwu otu egwu bọọlụ Arsenal nọ na anyasụ echi gara aga were ọkpụ goolu 2-1
merie otu egwu bọọlụ Liverpool na amamaka iko mba England eji akpọ English Premier League n'asụsụ bekee, ebe Van Dijk azụrụ oke ọnụ nakwa kipa nwe Alisson ime na nnọọ otu egwu bọọlụ Arsenal Christmas mena otu egwu bọọlụ Arsenal Christmas Chinwojema anwapala nnọọ iko Premier League ahenwu ma henwu ji eme Arsenal ịzọgakwa n'ụlị lee ma ga ha bịa Europa League nwochi Arsenal mgba anyị mena nnọọ no Christmas ngwa Jemano ọkpa oshere Arsenal agbagbuo Liverpool ọkpa oshere ebe otu egwu bọọlụ Tottenham Hotspur iwekwa na ọkpụ goolu 3-1 merie otu egwu bọọlụ ndị nwanwo gbara echi gara aga. Anọkwa echi gara aga ahụ otu egwu bọọlụ Juventus agba ọkpụ atọ Ronaldo ọkpa oshiga etile ara agba Ronaldo enwe achakwala red card onwetachakwala red card alama amara Chineke ịzọfụtara ya. Juventus gbara 3-3 nwa Sassuolo gbara 3-3 ka pọintị nwe otu egwufụtala si Paul Pogba onye mba France eji agbaala otu egwu bọọlụ Manchester United ọ ga-abịanye aka n'akwụkwọ ịgbatikwu ọnụnọ ya na otu egwu bọọlụ Manchester United ruo afọ 5 ọzọ ịnọ n'ihu kemmechi elega anya si Paul Pogba nwere ike ịfụ na Man U o nwere ike ịhafụ ndị ekwensu red mana ugbulaka na ọchịhụ a na-agbacha ha na Pogba ahụ ga-abịanye aka n'akwụkwọ gbatikwuo ọnịnọ ọnọga na otu egwu bọọlụ Manchester United ọkpa ka ahụ eshi jejere ya ọkpa herikali kpaheshi jejere kpaherikali kpa oshi jejere anyị asụ taa otu egwu bọọlụ Everton ga-anọ oyonwo nabata otu egwu bọọlụ Aston Villa na amamaka iko English Premier League ebe otu egwu bọọlụ Leicester City ndeke ịzọga ole ije amamaka iko UEFA Champions League ke afọ bịaga ka sizin abịaga ga-anọkwa n'oyonwo nabata Sheffield United ndeke jiri ọkpụ goolu 3-1 gbagbuo otu egwu bọọlụ Chelsea na oyo Sheffield United ebe Crystal Palace gakwa na anọ oyonwo nabatakwanụ otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red ndị ka ahụ agbala ahụ asọmpi maachị 4 merisacha gbaa otu draw still aka nọkwa ahụ 5th position. Chelsea agwakwa na Manchester United si enwere ebe akpọ 5th stand na Chelsea Chimobi azụrụ logo 5th stand ahụ werezie ya dee ya n'uwe nwo kwa ahụ ke Chelsea si wụrụ 3 ka Man U bịa zụrụkwanụ 5th stand logo ahụ n'ihi na Man U awụọla ndị 5th stand agba 5th agba 5th agba elu gbala 5th agba emerichabekwade maachị 5th so ọkpa ebrek chakwa rekọdụ 5th ka anọ ewini chakwa best player of the month 5th ewini best manager of the month 5th so ọkpa ọrịa achịla nwobi azụrụ 5th stand Chelsea werezie ya rịkpa logo nwo otu egwu bọọlụ Southampton ga-anọkwa n'oyonwo nabata Brighton and Hove Albion taa ebe na amamaka iko mba Spain eji akpọ La Liga otu egwu bọọlụ Elba ga-anabata Real Valladolid ebe otu egwu bọọlụ Atletico Bilbao ga-anabata Leganés ebe otu egwu bọọlụ Barcelona ndeke nwere Lionel Messi ga-anabata otu egwu bọọlụ Osasuna ebe Celta Vigo ga-anabata Levante Getafe ga-anabatakwanụ Atletico Madrid ndeke nwere Diego Costa nakwa Alvaro Morata ishurada nakwa otu egwu bọọlụ Mallorca ga-anabata Granada ebe Real Betis ga-anabata Deportivo Alaves Real Madrid ka onye isi nwe nwekwa na isi nkwọcha eji amagbu mmanụ ewu Zinedine Zidane ga-anọ oyonwo na Santiago Bernabeu Stadium nabata otu egwu bọọlụ Villarreal ndeke nwere Village Real ebe Real Sociedad ga-anabata Sevilla ndeke Village nwo isiri ese ebe Valencia ga-anabatakwanụ Espanyol na oyonwo na amamaka iko mba Spain anyị ejikwa na akpọ
La Liga La Liga Santander ọkpa oshi are abịakwara na amamaka iko mba Italy Serie A eji akpọ Italian Serie A otu egwu bọọlụ Torino ga-anọ oyonwu nabata Genoa ebe otu egwu bọọlụ Spa ga-anọ oyonwu nabata Inter Milan ndị ke nwere Romelu Lukaku ishi Manchester United ndị ke nwekwara Eriksen ishi otu egwu bọọlụ Tottenham Hotspur ji ebe ahụ ndị ke nwekwara Alexis Sanchez isi otu egwu bọọlụ Manchester United jee ebe ahụ ọwụkpa o shiri jejere n'akụkọ egwuregwu ke taa ọkpa anyị shiri jeje hụ ya Oge Samon na Chimo Samon Mbakwe former governor of Imo State yes Samon Mbakwe Oge Samon na Chimo ịbata na Owerri Imo State webe eji aga mba mmadụ bi ụnụ azụ ndụ mee were ohere ekele gị Educhinko na Ebere otu egwu bọọlụ Liverpool ime na otu egwu bọọlụ nnọ ewukwanụ Arsenal Educhinko Chineke azụ zọọla nnụ Chineke zọrọ nnọọ anyị na-elenụ ma Arsenal o nwere ike ịkwalify for Arsenal o nwere ike ịgbarịma ọkpa oshi jejere kpahere kali ya ọkpahe shijejere ekelela m onye ukwu kelee onye nta Educhinko ịsasị n'afọ life o were bike na ọ kpọọla gị emee na nnu show dash ya nnọ 3 points anyị aga m ịnụ ntị Victor Chijioke Nwachukwu ndewo jare Ọsha Edwin Nwachinemere Diana Jones ekele gbuola m gị mbụ ma ekele ha kwa gị ọzọ ashimyarela gị mma nwaanyị ọma ishi this cannot happen in Great Britain UK here ishi in UK that woman will go for 10 years imprisonment chai Obarara Joseph Ibe ekelela m gị Prince Sonny Eshevu is becoming too much they need to send life imprisonment or death sentences Ematesi Onyerike ije na YouTube otu ihu yarela gị mma ndewo yarela gị mma ndewo Teresa Nneka Akubue ekelela m nnụ Fostik John ndewo Ọsha Edwin Nwachinemere ijekwala YouTube Kwa na YouTube subscribe ọkwa at once. Don't forget to subscribe to the YouTube channel. Click here on subscribe and you turn on the notification button until UK olelewe enokwala kpam shikaya ọkpa oshi jejere ọrụ mma ebe ka m ga-achịkọ ya na ha omume anyị ma akọọla gị akụkọ keta ewu Tọzdee ma ekele onye ukwu kelee onye nta n'ihi na acha ochefuru ka ochie ke ọhụrụ emekwana ya acha ofu ji fọchụọ na Owerri nshi ọrịa ma chebirikwanụ m echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 kpọrọdọ rịda m ga-akwara akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụrụ kposhi debere kposhi na-ejie nakwa kpa ọsọ shigba ebe ọ gbara ọrịa mma aha m ka ọkwa ha ọwụ nwanne gị nwoke Maazị Uchehana Prince Chima the counselor that Owerri pikin achịm Chineke gọzie nnụ ọhụrụ anyị akpahịrịhịrị isi kụla ya ala ekwuru ya aja anyị kpegakwa wee ebebere ugo ebere kechi ibe ebela nku kwa ya akpa nna wụdala onye chịkwa na aha anya eri ahụ ji agba ya anya mmiri anyị ka ga-uchi Chineke anya mmiri akọkwala onye rịkpa ahụ anya mmiri aga akọ anya Chineke ga na-agọzi anyị ọfụfụ anyị na mbata anyị Chineke ga na-edu anyị ọ ga na-eche anyị na-echebe anyị eshi eke eshi afọ eshi orie nakwa eshi nkwọ Mọmi Stella Igbo nsi nụkwala kpamshi ka ya ashemi ise ya rịela gị mma rịkwa nna m mma onye nwe anyị nọnyere unu nọnyekwara m
ngwa na-alawanụ akụkọ agwụsịwo ekele dere Chukwu ka Chineke jikere na-egọzi unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Ya gaziela nnụ ya rịela nnụ mma. Ndewonu ndị kenye n'obodo Amerịka kwụrụ akụ yokwula ya ọyọma ya kwụma madaba alala na anụ ya o yeke mo ogige cha o ke ma ntị o nyere ndị mama o nyere ụmụ akenye